Oyi ndị otu bụ ibe na-egbu mmadụ. Iyi ndị otu bụ ibe na-eme mmadụ o ji anọ ọsịsọ. A na-aṅụ iyi according to your rank. Eji wee we otu dada. Ewele otu ejima. Ewele otu eze nwoke. Ewele otu eze nwanyị. Ewele otu ndị dibịa. There's people who ga-akpatagide go n'ụwa ma ma lụọ. They'll be living in the house of somebody. Ị ga-abụ somebody ọ na-ahụ rent ego ga-eji wee lụ ụlọ ma ọ ma lụ ụlọ, ọ ma nwe mmesị ịlụ ụlọ. Mgbe ọbụla ọ chọrọ ịlụ ụlọ, problem adakwasị obulu the money. Maka gịnị na ọ dụrụ n'akala ka ma ọ bụ ruo rubere time ọ ga-eji wee lụ ụlọ. O nwere ego abụ bilonia ma ọ ma lụ ụlọ. Akala ka. That is the script. The script of the person says so. After discussing the whole thing, he went back at ebe ga-apakata. He wee solu ndị otu gị wee banye n'ụgbọ ndị ọgbanje. Ịnwụ gị onye anwụ na-apụa banye n'ụgbọ, onye anwụ apụa banye n'ụgbọ, onye anwụ apụa banye n'ụgbọ, onye anwụ apụa banye n'ụgbọ. Anyị wee bata n'ụgbọ ọnụnwa contain mmadụ more than 5,000 persons. Mụ na gị so, all my friend ka ịbụ, friend onye ake anyị niile ga-anọkọ ọnụ. Anyị abụkọlụ ndị otu. Ọ ebe a ka ndị otu si wee pụta, anyị asị gị ndị otu. Ime ihe bụ ndị otu. Ndị otu bụ ndị otu mụ na ba nọ n'ụgbọ anyị niile bụ ọgbanje mana ewelu ndị otu n'ime ọgbanje ndị ọrụ ụgbọ. N'ime ndị ọrụ ụgbọ anyị niile bụ ndị ọrụ ụgbọ anyị welu ndị otu. Ewelu cabals. The friends of you. Life is mystery. Anyị wee nọdụ n'ụgbọ. Ka anyị nọ n'ụgbọ, there will be a question. There will be a question. Maka na ebe anyị na-eje ebulu ibu. O nwere mụ na ya nọ n'ụgbọ ya eje ugwu Hausa. O nwere mụ na ya nọ n'ụgbọ ya eje ana Yoruba. O nwere mụ na ya nọ n'ụgbọ ga-anọ Ghana. O nwere mụ na ya nọ n'ụgbọ ga-anọ instances ka m na-enye gị ya. Then our cabals anyị wee nọdụ. Otu ọnụnwa anyị bụ ndị otu. Maka na ndị otu bụ otu ọnụnwa anyị nọ. Anyị nọdụ saịdị ya na anyị na-akpa nkata na-anụ ihe anyị na-ekwu. Ndị nke ọzọ anọdụ nkeba ha abụgo ndị otu nkeba. Ndị nke afọ ọmụ nkeba ha abụgo ndị otu nkeba. Eji wee we otu dada. Ewele otu dada. Ewele otu ejima. Ewele otu eze nwoke. Ewele otu eze nwanyị. Ewele otu ndị dibịa. Anyị niile anọdụsị ya n'otu anyị. Anyị wee jụba ajụjụ ka anyị na-akpa nkata. Nna aka ebe sị na ị na-eje nsị m na-ejekwa na ebe adịghị m. Ebe adịghị m ka ị na-eje nsị ya. Kedu oge ị ga-anata? Kedu oge enwelu niile ị ga-anata ka m fụgodo? Ka iyi nwelu ka iyi. Hey! Isi na ị ga-anata na 150 years. Nsị ya 150 years ebuka na m. Can I say 150 years? You can say my friend, my manners man. It may be a girl, it may be a man. Never. Can you now say 150 years? Anyị nwapụtazịrị gị. Ije je nwunye na ya na 150 years. Na no nke asị nọ 80 years. Nke asị nọ 40 years. Nke asị nọ 20 years. Mụ asị nọ 70 years. Onye nke asị nọ nke 1. Mgbe ọbụla nke ọha nọ 150 years. Nya nọzi ebe a m n'isi gị. Nọzi ebe anyị nọzi otu anyị na-akpa nkata izuchere ezu. Anyị nọrọ ebe a chebe gị. They have to force me ka nwe ya live iyi. Iyi na-abụ ka mmadụ na-aṅụ. Ịṅụchi iyi akpa ịṅụọ iyi ndị ọgbanje ndị otu. Ị ga-aṅụ iyi ndị otu gị. Oyi ndị otu bụ ibe na-egbu mmadụ. Iyi ndị otu bụ ibe na-eme mmadụ o ji anọ ọsịsọ. A na-aṅụ iyi according to your rank. Abataluo n'ụgbọ ahụ. Adị mmadụ 5,000. Every chain, every ndị otu welu leader. Every ndị otu welu leader. Anyị nọ ọdụ ka steeti welu gọvanọ. Each state welu gọvanọ. Ewelu highest in rank. Ewelu second in command. Ewelu third in command. Otu a ka o si wee dị. And high rank Ogbanja does not last in this very world.